onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo akwa m onye isi nchụaja na-agbara ọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. Ana m asị ka tata mara anyị mma, ka tata bụ Orie retara anyị ndụ, ka Orie retara anyị udo, ka Orie retara anyị dị mma, ka Orie retara anyị ihu akụ akụ ihe enwe enwe, ka Orie retara anyị agam n'iru. Asị m ka anyị pụta ife, ka akara aka anyị pụta ife, ka chi anyị gọzie anyị n'ofu n'ofu, ka anyị gbuo n'iru wute blessing, wute favor, gbuo n'aka ndị n'aka ekpe wute blessing. Ka ebe ọbụla anyị tinyere okwu ka ọ bụrụ anyị okwu ndụ, bụrụ anyị okwu ngọzi. Ka ụgbọ ọbụla anyị barụ ka ọ bụrụ ụgbọ amara ka ọ bụ, ka anyị na-eje eje na-abata abata, ka anyị jebere obodo nabara obodo, ka anyị zụba ka afịa rapụ na ka afịa. Ka chi anyị gbara anyị ọgụ ndụ, gbara anyị ọgụ udo, gbara anyị ọgụ agamniru. Ka chi anyị na ezumezu anyị mee ka anyị mata ndị iro anyị, ka anyị nwike wee nwee chi dị mma. Bọsị Orie na Afọ na Nkwọ na Eke na afịa na-anọ n'ụbọchị na-anọ ise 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 ise. Ana m ekele nwa bụ onye Igbo wee na-asị ka tata mara gị mma. N'ọmụnwa bụ onye isi nchụaja na-agbara ọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. Ihe nji wepụta ị na-ekwu okwu a na-ekwu na social media bụ ka nwike wee create awareness, because our tradition is dying, our culture is dying. Obere nke m nwakwanụ na-share ya with ụmụnne m ọmalụ kala ibe ya. So in this journey, we are in it together. As I am teaching, I am learning too. So isiokwu mụ na ihe nji eme bụ ka ime gịnị? Ime ka ọdịnala Igbo gbaa mgbọrọgwụ siri ike, ka ụmụ Igbo na-achịta azụ mara ndị ha bụ, ka anyị kwụsị ịka ụta. Biko, ọ bụrụ na ị chidere m ozi, ị ga-enweta m na WhatsApp na 07037311663. Nọmba a ejibu m ya emekọ, mana ọ da agazi now for calls. For now, ọ was available for calls, mana o nwere ike ịdị available anytime. Mana in case of emergency, kpọọ mụ na 09166911575. Mana nọmba m kpọrọ kịta anọghị na WhatsApp. Nke nọ na WhatsApp bụ 07037311663. Mana ịchọ ịkpọ m ịkpọ mụ na 09166911575 ka ị nwee ike nweta m na call mgbe ị chọrọ. So isiokwu m bụ how to know when you are petitioning yourself against spirit. How to know when you are in a solution to our problems. Some of the things that we take to be common, on our way, even the main problem that we are suffering, the main thing that is causing us problem, the main thing that is causing us misfortune, most of the things that we neglect, that it doesn't matter. A lot of people na-eme ya. Ụfọdụ na-eme ya na ndị nke ọzọ na-eme. Some are doing it because others are doing. Ụfọdụ na-eme ya, excuse me. So ụfọdụ na-eme ya maka na enwe ndị na-eme. Ụfọdụ na-ama onwe ha ikpe ọmụma without knowing na ha na-ama onwe gị ikpe ebe mmụọ nọ. And ime onwe gị ikpe, mgbe ijigoro aka gị wee mee onwe gị ikpe, ị judge go onwe gị. You have placed judgment on yourself. I have seen so many places. Ndị na-eme ajọ ife dị aṅa, ndị na-eme ajọ ife dị iche iche, ma ndị na-ehe nwunye mmadụ, ndị na-enye nsị, ma ndị na-akọ mmadụ ọgwụ, ma ndị na-eme mmadụ rising and falling, ma ndị na-agbọ mmadụ ụchụ. Anọrọ n'okwu arụsị, ha nwabịa ebe ha sị, afụnubere m ajọ ife ga-eme mmadụ, emenubere m ajọ ife nye mmadụ, mbọsị ọbụla nchere mmadụ ajọ echiche, ya bụ ihe na-achịkụta m. Mbọsị ifuru ngozi mmadụ si na nke ahụ karịrị onye ahụ, unu enyekwana m ngozi.
You are placing judgment against yourself at that point. This thing in na-ekwu, people take it to be common. Mana ihe a na-enye a lot of people nsogbu. Edina ha nwunye mmadụ, ngozi ijekwara iyo onye njere iyo oracle blessing. That person jere ije yo mmụọ ngozi. Now the person wants to pray. Biko alụsị, ana m ayọ gị for blessing. Ana m ayọ gị for open door. Ana m ayọ gị for intervention. Echenubere mmadụ aja echiche. Mana nwunye nwanne gị na-akpagbu ya. Mana ụmụ nwanne gị na-akpagbu ya. Mana nebo gị ebe ị na-azụ ahịa ị chọrọ ka o rebe afịa, mana echenubere mmadụ aja echiche. Echenubere mmadụ aja echiche. A sị gị na ihe niile nyọ gị na ị ga-emere m ya. Ọ bụ na m echenugoro mmadụ aja echiche. Onye chere m ya ghọrọ m. Mana you are using your mouth at that point to judge yourself. And whatever you are saying that time, and they take record of it. Onye abụ mgbe ụfọdụ eji m chụsi aja ọkara njọ. What have you been doing with your life? And what is your statement in the face of the oracle, ijere? Ọtụtụ mgbe a lot of people na-abụ hafu mmụọ, eche na mmụọ bụ mmadụ. They think that spirit. Eche na mmụọ bụ mmadụ. You can easily manipulate human beings, but you can never manipulate spirits, because spirit will do what? Spirit cannot forgive, but you cannot see spirit. That is why you cannot manipulate spirit. Whatever that you have in your mind, before you that this is what you have in mind. If your hands are clean, before you go, spirit amago your hands the clean. If you are not your hands and your mind is not clean, the spirit knows that your hand is not clean and your mind is not clean. Ndị na-ekwu okwu awụ ndị ji ọfọ. Ọwụ na ijiri ọfọ, don't say this. Stop laying curse on yourself. Stop judging yourself. Stop petitioning yourself. It is now aka gị na-report onwe to spirit. Ihe a na-agwa gị, sit down and think about this. Stop reporting yourself to a spirit by yourself. You can only say this with your phone. I have talked about phone before, but not on a live session. With your phone, you don't say this with your phone. Ima potasi, afunubere maji ife mere mmadu. Afunubere mu ezioku bo yiru na. Are you sure? Are you sure you've not done that before? Mwaweje na okwu arụsị. Asị anụmmadụ a na-aga ọfọ, ma aka ji ọfọ na-aga ọfọ. Na onye ọbụla na-ebe a ga-afụ ihe ga-eme nwanne ya. Aji ihe sobekwu ya na okwu arụsị. Ise mana ị na-egbu mmadụ. Mana ị na-eje agba amasị agbagide mmadụ. Mana ị na-eje aghọnarị mmadụ ihe ya n'ike. Ma ị na-eje eme mmadụ black today, white tomorrow. You know, say you are petitioning yourself against that oracle. You are petitioning yourself against that oracle. Onye ihe ọma na-adị mma n'obi ka ihe ọma mere ya n'okwu arụsị anyị bịa ise, mana onye na-achọghị ihe ọma ma adị mma nwanne ya ya were anaze mmiri ikwe ise. Mana ikwe ka nwanne gị nwụọ mmiri dosi iko. Ikwero ka nwanne gị ma agbata obi gị nwụọ mmiri dosi iko. Don't you think that you are petitioning yourself against that spirit by yourself, by using that your mouth to say that ise? You kwesịrị isi ise at that point if you don't know. Ihe ọ bụ na mbụ gị na ihe ngachọwa bụ gịnị ime ihe ga-eme ka nwa ike wee mezie nke mmegoro eme. I kwesịrị iji ọnụ ga wee kwe ise at that point. Maka na mgbe ụfọdụ na ndị mmadụ na-ada aga ọfọ na others goro. No, they want to do because they see afọ na ndị ọzọ na-agọ. But your life is not as pure as that person that you want to imitate. Ị chọrọ ịgọ na onye agọrọ. But your life is not as pure as that person who got off.
You want to imitate that person. You want to act like that person. You want people to see you as a righteous man. You want the world to see you as a righteous person. But deep inside of you, you know that you are bad. Why petitioning yourself? By beginning, over something you need the guilty of. What you know that you are guilty of. You don't know that I see say or the guru, it has been established. You don't know. Somebody somewhere okwu arụsị obido Chineke nna onye mkpọ wee je ka o so, he's an uncle to the person mkpọ wee je. Chineke nna ogwugwu mbọsị ọbụla nchelu mmadụ aja echiche mgbu onye ahụ ma efunachi onye ahụ gbuo ụmụ, mana onye ahụ gbuo ụmụ onye ahụ ama mfu echi mgbuo ya. Chineke nna ihe ọjọọ ọbụla m metere ga-eso m n'ihu ahụ si onye ọbụla ekwe ise. O kwụsị ihe a ruo 30 minutes onye abido kwugheribe. Ihe a na-agwa gị pure, ihe mebere 1 week. This man ebido kwugheribe. Bido na-ekwugheri. Na-eme ka onye ọ na-agbara. You don't, even if you've been lying, tụrụ asị gị ahụ pụọ, not before oracle. Mmụọ emego ndị mmadụ akaja. Ifu ndị eze nwanyị ma onye dibịa, ị na-amaghị ụdị mmụọ na-efe. But because of na o ji phone wee na-type na Facebook, ifile na gị na ya na-agbagwozi ofu. Nke ọbụla o kwuru, ikwe ise ma ime ya attack. Uche onye adị njọ, ọkwa ya bụ nke m. Nke onye ọbụla na-eme ya dịrị ya. Even if na onye ahụ na-ekwu nke ị na-achọghọ banyere onwe gị ugwu, you must not comment. Ọ bụgoduru na onye ahụ na-ekwu nke ị na-achọghọ, you must not comment. Waka pass afam bụ a role a na-play na film. Waka pass. Nefele ya anya gaba. You must not say ise before that deity that you know that you are guilty of Ofanago at that time. You are not worthy to claim it. You are not worthy. You must not say ise, because saying that ise ugene, you are putting yourself into that. You don't know no at that point. You don't know that that is an oath before the oracle. You don't know that it's an oath. You don't know that it is an oath. You don't know that you are taking an oath before that oracle. You don't know. It may say here tomorrow, it will start coming. You know, it's not on zero. Oh, when you at that point, it's stop go ya. You've not cleansed yourself off from that thing. Ijeni warisi na anu ya. Gokwa ofo ima na iwe oturu. Gokwa ofo ima na imeritiri. Agokwa na nko ya bụ igocha ka asị na ị na-agoka otinye gị na problem. Onye na-ekwu okwu ọchị ikwu ya ta okwu ọ na-ekwu ize before ikwuo ya. Ịchọkwa ịgo ofo go dịkwa careful ihe, especially before an oracle. Be very, very careful. Don't start talking because other people are talking. Maka na onye ahụ na-ene anya wee na-ekwu nke gị ịnọrọ n'ime ya, ịmara ụdị ndụ ọ na-ebi. Ịmara ma gị nwa na onwe ga-emeritiri iso onye ahụ kwu ụdị okwu ọfọ ahụ na-ekwu. Ekenekwa m unu. Mgbede ọma. Innocent mmadụ kasị katata marụ gị mma. So,
Dere message na my WhatsApp number na 070373166 3731163 isi ejugo m, maọbụ ịkpọ m na 09166911575. Ya gazie.